I know what Good that in morning, English. Bishop. They move that in English. Okay. Thank you. You put pants and English. Remove that pants in English. Okay. You pia Telerosan. And ya heard the quagga. I hold him up for my bishop. You put one key English. Eh? Mpupunka. You pia. Look what we got. And ya heard the quagga. I hold him only the bishop. Snow dareba nine. Ngwo tutu. Pantoleki yi me ki we got. Pantoleki. Oh, he dross. He pants. Okay, man, you have a man and got social media. Nina. Social media nine. Okay, yes. I turned that arch from Ace. Come, Engaminga. Drop that water. Drop that water. God, get the ring. Sorry, I I turned that Ace. If you're not serious, you go down from here. No, Bishop, I them you're not serious, you get out from serious. this place. I them very, very serious, Bishop. Now, Mama, I heard the quarter. But I'm going to with 4 or 5. Bianga, you with 4 or 5. Ilubete la local tala. Ilubete yele widow. My bingo around. But what pakana tigi, what pakana tigi. Okay, we're going to one gig as a spray, but she may who single mother. Gain a little bit. The way for Nana, like give you a token. Hey, I want to Chabatadia. I want to Chabatadia. Chekanti opposite. There a loladi. Bishop. A loladi. Olo. Let him and the mother say a loladi. Okay. Akwi ga ju ajuju ga wote ebe ha na-aga. What I can cook. What I can cook. Cook like this. Let her carry like this. Ele bo. Let you cook a pick up a coat. Let you cook a web pick up. Ama dine maybe mepeto. You want to kill Odelamma. You want to kill leg, guess him a pet. You want to kill leg. Eh. Get back one big one more, the lamma. Not lamma. My boy, we are one time. Emran Lola to go down here. Bishop memehi neme. Will go viral. Bishop memehi neme bikosa. Ngwa tutu na atu na neba. Whatever verse be. Stop there. Push it there. Kele gigi kekwan. Kele gigi ko bia pashicha mebe ish anwanse. Okwo ko wo loka. Ha wokwo clock it. Awokwo clock it chile ka gbaga ko from okwo ga keshi 50 clock it. Dika. Eh. To sada sweet. Ibiranga aragram sweet. Oya to sada te. Etigere mu ihe na ntị ka na anụ bishop nke anụmago nchenji ya. Enwekwa. Lenu ukwu mmadụ. Gara aga buru okwu trot okwu alịkpa. Bịa nga clock it okwu. Bịa nga were phone gị. Eno na adi. Bishop. Eno na adi nwanyị a. Na-achọ n'ụdị onye na-achọ dị ndị nọ na dị ọ na-achọ dị. Ndị mmadụ nọ na ya si na ịlụọla di. Ya na ịlụọla di gbatụrụ m ya. Si ha ma onye mgbo. Bishop kwuo ihe na-ekwu. Aha gị. Aha m bụ Chiamaka. Chiamaka onye.
Chiamaka Destiny is a chuku. Is that for left? Adim 39 years old. Tell Rosanna. Is it? Ngeme 40 years birthday this year, sir. Elube Hupati. Ahu be mo hem ji na-abịa ebe a every day. Mgbe ọbụla m na-abịa ebe a na-ekpe ekpere ka Chineke mee ebere ka m nweta dị na platform Elube a. di mube mwa. Amụgo m nwa onye hụrụ pipu ji edenye ha na-ede. Alụgo m di mbụ. Ee. Okay, Luboleti before. Oh, ha bịa ịlụcha di mkpọta ha bịa obodo oyibo nye ha akwụkwọ mụọ nwa falapụ m lawazie maybe enwere ego ha rapụ m dokịta na-achọzi nwoke nrubele isi nnukwu na-achọzi nwoke ga-erubele m isi kịta maka na m jizi ego ya bịa kịta nye ya akwụkwọ enwudo adị onye dị matured ana m achọ nwoke nọ 48 years. Ele mere gị na-adịghị ebi gị chere wait ele mere gị na-adịghị ebi gị wele ihe mere iji pụta n'aka di gị wele ihe mere iji pushi n'aka di gị pụta. Okay, Bishop. Oh, nwoke ito. Oh, nwoke ito. So, elola first marriage, second marriage, third marriage. nke ito ahịa Bishop. Ka ha etoba aka. Many ya mechazin. O end. So, kita na-achọzi nwoke dị serious. Because ndị a niile mkpọta ha from village ha. Abịa ebe a falapum. So, nchọ ịda onye nọ obodo bekee. Or onye ngima. Or ịdịkwa available. Ngi. You are a handsome, good person too. Wow, I work for me. Why? Mad hato. Pwese eja bigila like a mad hato. When kageni happy. And when kageni happy. 3 men. And when kageni happy. Huh? My own can make interview to one you to win na. Chineke baba okay brangabe. Hey, listen, behave yourself na meme get a shinkafu. Okay, Bishop, thank you. Single mother. Single mother. Retired, untired, and not tired. Omo emono umole. Ito. Ụmụ nwaanyị bụ ofu nwoke. Ndị a lọtara nwere nke ka dị ndụ Roma. Ha ncha dịkwa ndụ. Enwere otu onye n'ime ha like ịchọ ka gị na ya reconcile m ga-enyere gị aka gị na ya reconcile ya. Ole sọ nke ki azụ ahịa Bishop. Kpọọ ya na phone ya na ị nwere phone abụọ kpọọ ya na phone. Enwe m. Kpọọ ya na phone ka m mkpụrụ ya okwu. Ele ihe mekwere nke ikpeazụ aha hafụghị ahịa Bishop. Ọ chọọ ka m mee ihe m na-achọ ime. Enwekwe nke ewu fọt m. Ele ihe ọ chọọ ka ime. Ọ chọọ iji m na-eme ihe na-adịrọ mma nsị ya mba mma mmenwe ya. Okay, kpọọ ya na phone. Ọkwanụ m ga-ebukweni nọmba ya. Kpọọ ya. Ihe iji shi onwe gị widow overnight. Ota ka m si ala isi Bishop. It's okay. Ota ka m si nna ala ya ọ dịka arụ ma oluwego. It's okay. All style nke m. It's okay. Hello, obodo ị nọ dị ya? M bi na Canada. Bishop, nọmba anọrọ here, ọ ga-anọ na the other phone. Okay, ka m mee gị interview. Okay, Bishop. Enwele mgbe ị nọta ọnwụ na-agụ? No,
Mba, sorry. Nwoke ọnwụna n'aka gị mbụ. Iji aṅụ shisha. Sometimes. Wepụ aka gị ahụ, dewe aka gị ahụ straight. Dewe aka gị ahụ straight. Onye koko. Ịṅụcha anwụrụ na-ama mgbe di gị ji alaga. Onye mere eji bịa nga bịa yiri wivon atọ. Bịara nga bịa. Church here, bring you down. Don't laugh here. Don't laugh here. Anwụrụ. Aparị ọ dịghị? Apari wu. Iwu onye iberibe. Iwu onye iberibe Chineke agbaghị. Mba o. Mba. Atala gị n'ime ambulance mbụ. Mba. Atala gị edewele gị n'elu deep freezer mbụ taa. Deep freezer. Nwa agbọghọbịa ataga n'elu deep freezer. Kemgbe ahụ mpa gị na mma gị ọ dị ndụ? Mpa m anwụọ na mma m dị ndụ. Ndonna. Gịnị gburu nna gị? Nna like icheta tie. Bịara nga abịa ibe akwa nna gị nwụrụla nụ. Nna gị nwụrụ na-ama ihe gburu ya ka ị bịara nga abịa ibe akwa. Ọ naanị gị wụ orphanage father nọ nga. Ọ naanị gị wụ orphanage father nọ nga. Bịara nga abịa ibe akwa nna gị nwụrụ m na-ama ma wa agụrụ gburu nna gị. Bịara nga abịa ibe akwa. Dem you bịara nga abịa ibe akwa nna gị nwụrụ nọ. Nwa pingo nwụrụ anwụ. Lekpa ọ dị nnọọ ka onye sickle cell. Ị bịara nga abịa ibere m akwa nna gị nwụrụ. Get out of this place, wiping it. Take a pay.